Ebera fe interview ke bere church. Abia me interview. Agwa kam na ebera fe interview ke bere church. Abia me interview. Aya, were phone ahụ te we na ala ke pilot ke lara maso. Kamiri. You think Good evening. ebela ngambo. Mba. Ebebe nge interview ngambo. Mba. Amwa ke bere trash. Emelem ge interview here before. This is my first time here. I bet to remember before. Seriously, I bet to remember. Okay, man, now when emere back up na social media niile. Yes, sir. Gawani. Oya nanya. Atrom ki Bruno bi. Listen, ya only game abokeshanya get that thing cover ganya. Remove that thing into the nanya again now. This one is. Either ni remove that thing into. Listen. Either ni bokesh remanya here now or gi remove that thing into nanya to make get that. Can me pizza. Here extension. Yes, sir. Atome my hawu. Hemawu. Adere anya hawu. Atom na mpora anya ge na agbage question. The way phone na la ke bilot to get lazo. Yeah. Nepo lo. I am up to Ndara Hangara Psychiatric Hospital with it as a catalog. Bapo catalog Ndara Honogo and Grana Psych Kokwan catalog Ndara Honomere Noko. Sometimes Rana my head Juna Ladi. No, you know, was fashion Ndari Bunu Megune. Some of your man are those little things anyway here, Eboria fashion has hindered you from marriage. When you want, go back here. Vivian, because I send you where I can talk about it. Yes, come on, go back and where I can. Yes, yeah, you can see me. Can you hear one thing going around? Come on, where I can talk about it. Chile Cabago, Conyeri. It's a tattoo, same and also same manana. When you can want a bear. Some of you don't even know that now. Most women here for fashion now. Most of you here gini aso bi wa like ya. Get we about choose when you say look happen look. If you know what just normal thing. Normal thing I could share carry somewhere, but that is the truth. God be the witness. Bam no na mo nye bagaten me we go ga wo busia. Aka me mia. Only also when he like her, but where is that person? Only come far or whom begi. Before you are who ye taka, time gaga, and pega no stop. Tonazo. Rakesha tonas of man. I don't know. Ele kone bo telegi no. Ke bo telegi no. Yeah, ba. Pakaketia mo so gene wo le ye ba. Nga bingo na. Telegi o tlika to de telegra ga ma bro.
That were fun, okay? Yes, my network is bad, very bad. I can see it because I know. Listen. Hey. Now listen. Listen to me. If you are not ready for this interview, please go down. I'm ready. I wanted to stay where the brightness because you just took the light. Anyway, sorry. I spell all that I wanted. Spell all that I wanted. Only English. I wanted to stay where this is. Look at the English. My bingo when I went to English. Load English. I wanted to stay where there is. I wanted to stay where there is. Sorry. Sorry for yourself. For soga blam bam bam. Branga beg, I'm sorry for getting. Sorry for yourself for soga blam bam bam. You can say sorry. Anastasia Chinaza. What about your friend? Yeah, either they protea or came by your before. That place on Uno not noisy. Ahi boogie. She don't. Oh, how about your life? Chinaza. Maybe should I watch him? Abuja. Ebe na Abuja. Ebim Jai. Gene Kenaro. I'm a small vendor. I'm the perfumes. I make content and influencing. It was small lawyer. More perfume vendor. More business owner. Good evening, sir. Bishop Nekelege, good evening, sir. Enya jaga Gwere kelega hirinde saga toilet for that place yam meje tamchile kamago. Hirinde na sa public toilet Kam jam kelegam. Ranka pie kelegam. Kam dosa the camera. Hey, Good evening, sir. hey. Good evening, sir. To wa kwa ki ko wefe. Eyi ma akwa. Okay, ki na wa kwa o there for awo. Ọwụ ga-eyichie ya. Eyi chile. Ị ga-ahụ di gbara ọtọ ị ga-ahụ di yipụta bịa yipụta nke elu yiri bra bịa it is covered already yiri naanị bra Okay, sir. yiri naanị bra yipụ nke ahụ yiri naanị bra ezigbo mmadụ wepụ ihe ahụ o mewela ezigbo mmadụ wepụ ihe ahụ ya n'olu ịdị afọ ole Ndị 24 years. etuwe di akwa etuwe etuwe n'ụdị tọnụ kodila azụ tọnụ dezie kamera ọfụma ga-ele azụ lewe n'anya n'ihu gaa na-ele m anya nwa nnụnụ keewo nnụnụ Owere ọhịa ọnụ n'Owere ndị ejeji ebe agụrụ nwaanyị ebe kuku gọtu ebe kuku ọhịa ewu nwa pịrịpịrị ịgbagoro m n'azụ gị nọrọ ka AI
nọrọ ka jega nwankọ na olu ka ọkụkọ tụlere m nwe onye tụrụ ya ọsọ bara nga bịa iwe onye be Ahụ m onye Abia steeti sa. iwe onye Abia steeti nne gị na nna ha adị ndụ Nne m gịnị nọ ka ọrụ nne m wee business woman. mpa gị gịnị ka ọrụ Mpa m anwụọla. ewu ya mere ya ihe dị ihe nọ na-eyiri ndo nna gị nwụọna gịnị gburu nna gị Ọrịa. ewu ọrịa gịnị Ọrịa just like malaria ọrịa ga-arịa ya nwụọ. ọrịa ga-arịa ya nwụ mpa gị o ji agba bet na aja ma ọpụ Mba. ihe m ji ajụ ahụ ama ma ọpụrụ gburu ya ma ọ bụ bet na aja ka ha na-arịa ga-arịa ya laba echiche akụgbuo ya wọ Mba mpa m anaghị eme ụdịka ihe ndị ahụ. were fọnụ gị n'aka Okay sir. next time ị nọ na ije adị otu aga na-agagharị akwụ ya kemgbe ịdị otu agagharị ga di ya bịabe Mba. kemgbe ịdị otu agagharị ga di ya bịabe Mba di ababi. chọọchị ole ka ị barala fọ di Ababeghị m sọsọ ofu chọọchị ka m na-aga. chọọchị ole ka ị sendịrị na prayer request ka ị lọta di Onwebe nke m sendịara onwebe nke m sendị ga nchego oge Chineke. oge Chineke ya wuru ugbu a ibere ntabi akpụ ya oge Chineke ọwụ nga ka ọwụ nga na mma m nwere hope na m ga-enweta. ị nwere hope na ị ga-ahụ di nga Ee. achọ m ihe ọla anyị na-eme ya ga-edere m isi atọ m egwuregwu ya kamera ahụ gosi gị ihu ara gị nga ewe ya ka ọ na-egosi olu gị Chineke agba gị ọkụ Okay sir. ọnwa afọ Igbo ka e wee wada Mba ahụkwana m nke last born. ọtọ awụkwa ya na di adịla ndị ohi gakwa ezute gị maka ịgba ọtọ adị amụma na-eyiri efe kama ị ga-eyiri uwe ga-eyiri efe aha m Ogechi. ọha enwee nwatakịrị nwaanyị ọbụla akpọghị Ogechi maka Chineke ara dịcha ha n'isi gaa cheke nwaanyị ọbụla akpọghị Ogechi ndị ara ha ga-elu di ọwụ late marriage ha alọta on time ha mapụla ịsaghị Ogechi ọha ọnụ gbawa ha hie Ogechi ị nwere ọnụ ụgba Mba enwe m ọnụ ụgba. aha m Ogechi Augustine. eji agba Augustine eji anya moto gịnị ka mpa ya rụra Mpa m na-arụ ayọn benda mgbe ọ dị Otele na ọcha mgbe ihe ọbụla wa ayọn starị na ịnya moto ọ bụcha ayọn ma ebe dị oshi ehu Augustine kedu afọ ole ndị 24 years. ịdị aṅụ shisha Mba ana m aṅụ shisha. ịdị agba klọb Mba. ị mụọla nwa n'ụlọ Mba. onye dibịa ọbịarala gị di mbụ Mba. ebe ishiri anọnyere anyị Nna anọnyere from Abia steeti. iwukwana onye ebe Ahụ m onye Abia steeti. ebe na-abịa Ụkwa West. ebe n'ụkwa West ebe n'ụkwa West gesi m Ọwaza. enyi nwoke ole ka ị nwere Onwe ke nwere. iwu veji Mba. enyi nwoke ole tarala gị bịa nga gwarịsa ewe ka ị nwere Abụọ sọsọ ma anyị adịghị. ndụ gị mụ n'ụdị ihe m sị mmadụ ole kuperere gị Abụọ. ara ọ dị gị n'ime
Mba, ara dị m Ara n'ime. ara dị na family unu. Mba, ara dị na Onwere onye family anyị. onwere onye ogbi ma onye ngwụrọ nọ n'isi nna gị ha ma ọ saịdị esi nne gị. Mba. Iji aṅa amụ. Enyi ya were kamera dewe close to ihu gị. Jee were ara gị echi. Jee were ara ọgbaga gị. Mba sa. Baba unu amụrụ unu mụọ ịgba ọtọ. Chineke agba gị ọkụ. Amụrụ unu mụọ ịgba ọtọ ịbịara nga bịa were ahụ gị egosi ya nga. Ọ dị ka ịma asa nwere ndị n'obodo Igbo wachiga nga mgbe ọbụla ụtụtụ ehihie abalị utu na-eke ha. Ewela iwe bishọp. Jee wee wekwala igwe ọmụazị ndị nọ Cyprus nọ Dubai ka ịchọrọ itinye n'ime ọnwa n'ahụ na-ekwe ndị obodo Igbo na-ekwe ahụ nwaanyị mba. Jebịa nga were kamera ejiga half nakedness nga. Ọ bụrụ na ọ na-eduba ha n'ịgba ncha agbawa unu ncha na kamera na ya dị ka ha dị weekend. Ewela iwe bishọp. Biko. Akpakwala agwa dị laila nga. Okay. Ite eyi pant. M na-eyi pants. Ị gaala onwe gị mamịrị n'ahụ mbụ. Mba. Faịlụ ọ dịghị. Mba. Ị manyere echi. Ee. Ị gbaala egwu na nrọ mbụ. Mba sa. Nwoke ọ gbaala gị akantị mbụ. Mmụọ ogbi ọ nọghị n'ime. Mba. Ịdị sọ. Ee. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị anọ mana ofu nwụrụ anwụ. Anyị dị ise ofu anwụọ ya afọ anọ. Na ndị enweghị anọ ha akaga nka ka ha. Nke nwụrụ ọka gị nka. Ọ bụ nke atọ. Na ajị iruwe gị na ahụ ajị egwu kọwa ajị mmadụ. Ajị mmadụ. Ọkwa ịma ihe wụ mmadụ ọkwa ịma ihe wụ ajị egwu. Ee, awụ m mmadụ nọ. Gorila wụ onye a na-akpọ mmadụ. Ajị mmadụ kọwa ajị egwu. Ajị mmadụ. Ọka ajị gorila. Ọnụ gị oji eshi ushi. Mba. Ego enyela ụdị mkpa eti. Ana m eti mkpu. Genotype gị. Ee. Blood group gị. Blood group gị. Echekibedị m nke ahụ. Ile otu isi mata genotype gị ma akwụ blood group. Genotype m ka m mere. Genotype m ka m mere emebeghị m. Gịnị nyere gị n'isi? Gịnị wee ihe kpara ahịa? Ị sara ahụ ụtụtụ? Bishop